Welcome back to my channel. We have Igbo language. Our topic today says, learn the use of ebutela. Class, repeat after me. Learn the use of ebutela. Ebutela means in English, don't carry in, as a verb in sentences. We are going to look into a topic that says ebutela, don't carry in, ebutela. Let us see them. Igbo English. Number one sentence says, Biko, ebutela ha niile. Or say that, class. Biko, ebutela ha niile. Meaning, please don't carry in all of them. Biko, ebutela ha niile. Ebutela ha niile. Ebutela ha niile, biko. Please don't carry all of them. Number two says, ebutela ha niile ugbu a. Class, say it. Ebutela ha niile ugbu a. Meaning, don't carry in all of them now. Biko, ebutela ha niile ugbu a. Don't carry all of them in now. You can see that don't carry in is our verb. Don't carry in is our verb. Meaning, ebutela, don't. Ebutela, don't. Don't carry in all of them now. Maybe you send someone to go and pack some things for you. Then you are telling the person, don't carry all of them in now. Carry some, don't carry all of them. Biko, ebutela ha niile ugbu a. Don't carry all of them. Ebutela. When you hear ebutela, it means don't carry in. Don't carry in. Don't carry in. Ngwanụ. Ka emesịanụ, ka ọ bụkwa n'oge ọzọ. Sonyere anyị na Rejoice Chinwendu TV na YouTube anyị, Rejoice Chinwendu Special TV na YouTube. Ọ bụrụ na Instagram, ọ bụrụ Rejoice Chinwendu page. Sonyere anyị, na-agbasa ozi anyị ka ndị mmadụ na-ahụ anyị n'ihe onyonyo, na-esonyekwara anyị. Sokwara anyị na nke a na-akpọ class, ebe anyị na-amụ ihe Igbo. Ị chọọ ga-abịa denye aha gị site na ịbịa soro anyị. Ị na-amụ ihe gbasara asụsụ Igbo, ịgụ na ka esi agụ na ide asụsụ Igbo. Ngwanụ, ka ọ dịnụ. Bye.